ji eji chụọ aja ọ ghaghị ịbụ nnukwu ihe emeela. Dike ala mmụọ, ugegbe etiwala, ọnwụ ezutela odo maka na ọ bụ aka kpara oke mgbe ọdụ ya agbaji. Ọnwụ eburula nwaafọ Ezinite ji wee dị egwu maka na afụ m ihe bụ okwu onye akwa nyere ọnụ. Ọnwụ egbuola Emenike Jonathan Nwogwu, mana ka nkwụ gwụrụ n'ụlọ abụghị na osisi agwụla n'ọhịa. Ka ọnwa nke 7 ga-adị na mkpụrụ ụbọchị 7 n'afọ a bụ 2023, bido n'elekere 7 ruo n'elekere 10 nke abalị. A ga-ekwere ukwe iji si Emenike Jonathan Nwogwu laa nke ọma na ngwurube Nze JN Nwogwu, Ụmụedi Eze Agbọgwụ, Ezinite Mbaise na steeti Imo. Maka na nke bụ eziokwu bụ na mmadụ anaghị ahapụ ọkụkọ nọ n'ụlọ gachọba ọkwa nọ abalị nke 8 n'ime ọnwa nke 7 n'afọ a bụ 2023 ga-abụ emume akwamozu ya. Mana tupu elie ozu ya, a ga-akara Emenike Jonathan Nwogwu ụka n'ụlọ ụka Katọlik 3 n'ime ofu dị Ngozi dị na Eze Agbọgwụ Ezinite. Maka na onye ọma gafee ngere Igbo bụ Igbo, ọ dịka ọ wụrụ arụ. Ifediọra Nwogwu na-akpọkọ ọha na eze ka ha bịa nọnyere ya na akwamozu nwanne ya nwoke. Maka na nyetụ m, ọ bụrụ gị aga m enye gị abụrụ arịrịọ, n'ihi na ndo na obi bụ nwanne. Igbo bụ Igbo, mmadụ anaghị ahapụ ụlọ akwa nọ n'ụlọ jebe ụlọ akwa dị n'ama. Jee nke ọma Emenike Jonathan Nwogwu mbọsị ọba hụrụ ji nke oke. Igbo bụ Igbo, kene.